Akuko Uwa na njikọta mgbasa ozi ọnụ akọrọ onye ụwa bụ chi ya ka akọrọ ya. Etu ọka nsi wee na-anabata gị n'akụkọ ụwa anyị n'ụtụtụ ụbọchị ata bụ Tọzdee ma bụrụ ahịa eke abalị 22 nke ọnwa Septemba afọ 2022. Isiokwu anyị ji wee bịa: gọọmenti steeti a bụ ndị nke ga-ewebata mkparịta ụka dịka ụzọ a ga-esi wee na-edezi esemokwu nke a na-enwegasị n'ime obodo. Ụlọ ọrụ azụmahịa 12 bụ ndị nke egechiri n'ihi atụghị ụtụ bụ nke dịrị ha. Otu ọrụ INEC bụ ndị nke gara n'ihu wepụta aha ndị nke ga-eso wee zọọ ọnọdụ ọkwa onyeisi ala na nhọpụta izugbe nke a ga-eme n'afọ 2023. Na mba ofesi ka anyị ga-akọrọ gị na onyeisi ala mba Russia bụ President Putin bụ onye nke tụrụ aka ebubo ya na mpaghara West dịka ndị nke na-emejupụta mgbọ nakwazi ngwa agha bụ nke eji wee na-ebu agha, dịka ọ kpọrọ oku kpọgara ndị ọrụ agha mmadụ 300,000 wee megide mba Ukraine. Tupu akụkọ ụwa n'uju na-ekwozi anyị ji wee bịa, Gọvanọ Chukwuma Soludo abịakwa maka eweta mgbanwe tara ata n'ime Anambra steeti ime ka akụnụba ya nọdị n'ọnọdụ dị mma na ịkwado ihe ndị bara uru bụ nke enwere na ana Igbo ka nye na ya nkwado maka na anyụkọ nwa mmiri ọnụ ọgba ụfụfụ. Ọka akụkọ bụ mụ Onyekachukwu Ugochukwu. Akụkọ ụwa n'uju. Gọọmenti steeti abụ Anambra bụ ndị nke ga-ewebata mkparịta ụbụbọ dịka usoro a ga-esi wee na-emezi esemokwu nakwazi nsogbu dịgasị iche iche enwere n'ime obodo n'ime steeti a. Kọmishọna steeti a na-akwụ maka ọchịchị ime obodo na echichi bụ Maazị Tony Nwabunwanne bụ onye nke kwupụtara nke a mgbe ndị nnọchiteanya otu ọrụ United Nations Peace and Positive Living Awareness Center UNPEPULAC kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya bụ nke dị na Obi Gọọmenti House Ọka. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ ahụ n'ụsọ. Kọmishọna Nwabunwanne onye chọpụtara na ọtụtụ tigbuo zọgbuo enwere na steeti a n'oge ugbu a bụ ihe kpatara ya bụ na gọọmenti steeti a dịbu n'oge mbụ egeghị ọtụtụ ndị obodo dị iche iche ahụ ntị mara ihe bụ nsogbu ha, ebe ọ kọrọ na gọọmenti ọkammụta Chukwuma Soludo nọ ugbu a bụ nnọọ nke ga na-enye mmadụ ọbụla nọ na steeti Owerri ka o kwuo uche ya n'ihe ọbụla na-eme na steeti a ka a wee mara ihe a ga-eme wee weta udo na mpaghara niile nke steeti a. Maazị Nwabunwanne gara n'iru kwe nkwa na ọchịchị gọvanọ Soludo site na ministri ya na-ahụ maka ichi echichi okpuru ọchịchị kansụl nakwazi obodo dị iche iche nọ na steeti a ga-ejikọ aka ọnụ ya na otu UNPEPULAC n'ihe gbasara ịhụ na ewetara udo na mpaghara niile nke steeti a maka ọdịmma na mmepe steeti a n'uju. N'okwu ya na mbụ, onye isi ya bụ UNPEPULAC bụ Reverend Dr. Ozioma Ozemena nọrọ oge ọ na-akọwa na ya bụ otu akpọrọ UNPEPULAC bụ nke eguzobere n'afọ 2008 bụ nnọọ nke na-agbasi mbọ ike ịhụ na enwere udo na Naịjirịa nakwazi ụwa niile gbaa gburugburu, ma rụtụ aka na ọ bụ naanị udo bụ ihe na-eweta mmepe na agamniru n'obodo. N'okwu ekene ya, eze ọdịnala nke Ifitedunu bụ Igwe Emeka Ilu kenere nnọọ ya bụ kọmishọna na-ahụ maka obodo okpuru ọchịchị kansụl nakwazi echichi na steeti a na otu o si wee anabata ha ma kpee ekpere ka Chineke nye ya amamihe ọ ga-eji wee lụọ ọrụ ya nke ọma ma hụ na enwere udo na mpaghara niile nke steeti a. Ndị otu ahụ nọrọ na ya bụ njem nleta kpere ya bụ kọmishọna ekpere ekweziere Anambra steeti na Naịjirịa n'ụwa gbaa gburugburu ekpere pụrụ iche site n'obi gọọmenti dị n'Ọka. Abụ m Emmanuel Okonkwo. Gọọmenti steeti abụ Anambra bụ ndị nke gara n'ihu wee gechie ogige ewumewu bụ nke dị iche iche eji na-achụta ego ma bụkwa ndị nke na-alụ ọrụ n'Ọka na Ọnịcha nyere atụghị ụtụ bụ nke dịrị ha. Ihe akarịghị ụlọ nkwari akụ 12 tinyekwara ụlọ ọba ego nakwa ụlọ ọrụ ndị ọzọ dị iche iche bụ nke egechiri site n'aka otu AIRX n'isochi iwu bụ nke si n'aka ụlọ ikpe iji wee gechie ụlọ azụmahịa ndị ahụ n'ihi atụghị ụtụ. Onye nta aka anyị Emmanuel Chigbata nọ n'akụkụ iwetara gị akụkọ ahụ.
ọtụtụ ụlọ ọrụ ha gbachiri bụ Ọka Microfinance Bank, AC Peterson Electronics Showroom, Quintana Suites, Anits Transport Company, ụlọ mkpori akụ Ọbalande nakwa Kasorina dị n'Ọka, ebe emechikwere Aiko Insurance American International nakwa PZ Cousins Nigeria PLC dị n'Ọnịcha bụkwa nke agbachiri. Emere ka amata na ife mere eji kpọchie ya bụ ụlọ ọrụ dịgasị iche iche bụ na ha kwụrụ ụgwọ akpọrọ business premises, ifu na okirikiri ha na-adị ọcha nakwa ọtụtụ ụtụ isi ndị ọzọ a na-akwụnye n'akpa gọọmenti. Dịka onye isi ngalaba compliance monitoring nakwa enforcement nke AIRS siri kọwaa, Oriakụ Eberechukwu Ezekigbo gwara ndị nta akụkọ ka emechichara ya bụ ụlọ ọrụ na ya bụ ọrụ nke ha rụrụ bụ site n'iwu nke ụlọikpe nyere ka emechisie ya bụ ụlọ ọrụ bụ ndị na-abịarụza ụlọikpe okwu. Ọ sịkwara na ya bụ amụma bụ n'iji wee fụ na ego na-abata na akpa gọọmenti steeti a bụ nke gbawanyere, ma kwue na ụlọọrụ ndị revenue ga-agba mbọ ịfụ na ego ọbụla eji gọọmenti steeti a bụ nke akwụrụ. tụ anyị ma na solution abịago. Ihe na ya onye ọbụla bụ ka anyị tụba ụtụ isi anyị, maka na anyị tụba ụtụ isi anyị gọọmenti wee nwee ike nwee ego ha ji arụ ọrụ. So arịrịọ anyị bụ ka onye ọbụla tụba ụtụ isi, hapụ ịdị na-eche mgbe anyị bịa chụbụ ya ọdaba gidigidi, tigbuo zọgbuo tigbuo zọgbuo. That's my advice. N'akụkụ ya, onye bụ Anambra State Internal Revenue Service Desk Officer na-elekọta Anambra State Waste Management Authority Aswama, Maazị James Morgan Ezodili kpọkwuru ndị Anambra ka ha bụrụ ndị na-akwụ ụtụ isi ha, dịka gọvanọ Ọkammụta Chukwuma Soludo bụ nke dịkwa njikere ịlụ ọrụ ma fụrụ na obodo mepere emepe etu o kwesịrị, ma ọ ga-enwe isi ma ọ bụrụ na onye ọbụla na-akwụ ụtụ isi ya. Site n'Ọka, Emmanuel Chigbata maka Akụkọ Ụwa ABS. Daalụ Emmanuel Chigbata n'akụkọ ahụ bụ nke iwetara. Gọọmenti steeti abụ Anambra bụ ndị nke nyere nkwenye ka ijikọrịta aka ọnụ ya na kansụl n'ime steeti a nyegara otu jikọtara ndị ọrụ nta akụkọ NUJ n'aka mkpirisi n'ime ka ndị nke bi ebi n'ime steeti a mata maka ihe mmemme nakwazi iwu bụ nke na-achịnya bụ otu ma nọkwara n'ime ya wee nwetazie ụsa site n'aka ndị mmadụ. Kọmishọna steeti a na-akwụ maka ọchịchị ime obodo nakwazi echichi n'okwu metara obodo bụ Maazị Tony Nwabunwanne bụ onye nke nyere ya bụ nkwenye mgbe ndị ike so na otu kọmitii bụ ndị nke na-akwụ maka omenala nakwazi ọdịnala NUJ bụ ndị nke dị site n'aka onye isi oche ha Dr. Odogwu Emeka Odogwu kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya bụ nke dị na Obi Gọọmenti House Ọka. Onye nta akụkọ anyị ọzọkwakwa bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ ndị nke fọdụrụnụ. Maazị Nwabunwanne, onye kọwara ndị ọrụ nta akụkọ dịka ọnụ na-ekwuru ndị na-enweghị ọnụ n'obodo, kwuru na ọchịchị Ọkammụta Chukwuma Soludo bụ nnọọ nke ga-enye ha nkwado otu o kwesịrị, ebe ọrụ ha n'iwulite obodo nakwazi ịhụ na enwere ezi ọchịchị n'obodo bụ nnọọ nke ọ na-enwe ihe a ga-eji wee tụnyere ya. Kọmishọna Nwabunwanne gara n'iru kwupụta na ọchịchị Ọkammụta Soludo bụ nnọọ nke na-ege mmadụ ọbụla ntị ihe gbasara otu esi achị na steeti a, nke ọ kọwara na ọ ga-enyere ha aka ịhụ ebe ha na-adịghị emete ma dozie ya iji mee ka ebumnobi gọọmenti dị ugbu a bụrụ nke pụtara ihe n'oge na-adịghị anya. N'okwu ya na mbụ, onye ji ọkwa chairman nke NUJ Anambra steeti bụ Dọkịnta Odogwu gosipụtara njikere ya bụ otu NUJ dị ịkwado gọọmenti steeti a n'uju ma kwuo na ya bụ otu na-agbasi mbọ ike ịhụ na ebumnobi gọọmenti nọ ugbu a pụtara ihe n'oge na-adịghị anya, ebe ọ rịọzi ka gọọmenti steeti bụrụ ihe ga-enye ya bụ otu NUJ steeti a nkwado oge ọbụla. N'okwu a dị iche iche, onye ji ọkwa chairman nke Anambra State NUJ Culture and Tradition Committee bụ Comrade Nneka Anọliefo nakwazi otu onye n'ime ya bụ otu bụ Comrade Kasie Abone kọwara ya bụ onye kọmishọna ọtụtụ atụmatụ dị iche iche ya bụ otu NUJ na-atụ iji wee wulite Anambra steeti n'ogogo dị elu ma rịọ ya ka onye otu ahụ nkwado n'ụzọ pụrụ iche. N'okwu ekene ya, onye ji ọkwa osote onye ode akwụkwọ nke ya bụ otu NUJ bụ Comrade Okechukwu Ọnụegbu kenere ya bụ onye kọmishọna maka nkwado dị iche iche ọ na-enye ndị nta akụkọ na steeti a ma kwe nkwa na ndị nta akụkọ nọ na steeti a ga-aga n'iru ịkwado ya nakwazi ọchịchị Ọkammụta Soludo. Site na Obi Gọọmenti dị n'Ọka, abụ m Emmanuel Okonkwo. Onye eze ọdịnala obodo Umueri Igwe Sabenet Emeka
otu ọchịchị onye eze ọdịnala obodo Ụmụeri tinyekwara otu na-akwụ maka ọgbakọ nke ya bụ obodo ya nakwazi ndị obodo Ụmụeri oke ebo niile bụ ndị nke gara n'ihu wee merube ya bụ mmemme erim ji ọhụrụ nke afọ bụ 2022 n'ụdịdị ọkpọtụrụ ọkpụ ma bụrụ ka ha kenere Chineke maka nnukwute owuwe ihe ubi bụ nke gara ọfụma ma kpekwazie ekpere inwe agamnihu na oge akọmọlụ ugbo ọzọ. Onye nta aka anyị Njideka Okoye nọ n'akụkụ iwetara gị ya bụ ihe mmemme etu o si wee ratụ. Ịwa ji Ụmụeri nke afọ a bụ nke emere n'obi Igwe Oke bụ nke abụọ n'Ụmụeri bụ nnọọ pụrụ iche n'ihi na Igwe Emeka chịrị ụfọdụ ụmụafọ Ụmụeri echichi nke gụnyere onye President General Ụmụeri General Assembly Chief Johnny Mechie nakwa ndị ogbo ha ụfọdụ nke gụnyere nwunye aka chịburu Anambra steeti bụ Chief Mrs. Ebelechukwu Obianọ, ebe a nabatara ụfọdụ ndị n'ime Ụmụeri Royal Cabinet ndị eji okwu ha gba izu si n'ebe dị iche iche bịara ya bụ mmemme nke gụnyere ndị igwe dị iche iche. Onye isi ha bụ eze ọdịnala nke Ọnịcha Obi Alfred Achebe, onye isi oche ụlọọrụ Anambra Broadcasting Service ABS Sachido Obidiegwu na ọtụtụ ndị ọzọ bụ ndị bịara ka ha soro Igwe Emeka na ndị Ụmụeri wee ṅụrịa. Igwe Emeka mgbe ọ na-awa ọjị ka ọ kpere ekpere maka udo tọrọ atọ n'Ụmụeri maka mmepe dị iche iche. Ọ kọwara na ya bụ awam ji bụ oge ha ji ekene Chineke na o mere ka ihe ha mere n'ubi mee nke ọma ya na ihe ọma ndị ọzọ dị iche iche o mere ha ma kpekwa ekpere maka ịkọ ugbo ọzọ na-abịa n'iru. Ya bụ eze ọdịnala Ụmụeri toro aka na-achị steeti a Prọfesọ Chukwuma Sorudo nke onye kọmishọna na-ahụ maka njem Honorable Patricia Igwebike nọchiri anya ya n'ihi ọrụ ọma dị iche iche ọ na-arụ na Anambra steeti. Kọmishọna na-ahụ maka ọdịnala Honorable Don Onyenji nakwa onye ogbo ya na-ahụ maka okpuru ọchịchị echichi na ọdịmma ime obodo Honorable Tony Collins Nwabụ nwanne kọwara na ịwaju Ụmụeri bụ nnọọ nke na-apụ iche n'ihi ụdịdị igwe ha nwere bụ nke ha kọwara na ọ na-egosipụtasị ụmụ ihe na-akwalite ọdịnala Igbo. Onye isi oche Ụmụeri ịwa ji nke afọ 2022 nakwa onye ode akwụkwọ Ụmụeri Royal Cabinet High Chief Princess Ngozi Okoye kwuru na oge iri ji ọhụụ bụ mgbe ha ji egosipụta afọ ofo ha n'ebe Chineke nọ maka ihe ọma dị iche iche ọ na-emere ha ya nakwa n'ihi inye ha ezi onye ndu na-atụ egwu Chineke. N'aka nke ha ka onye dairektọ na-ahụ maka nta akụkọ na okwu akpụ n'ọnụ n'ụlọọrụ ABS Maazị Gabe Okpala Eze nakwa ezi enyi Igwe Emeka Comrade McP Aniekwe kọwara na ji bụ eze nri n'ala Igbo ya mere ndị mmadụ ji akwanyere awam ji ugwu n'ihi na ọ na-egosi na Chineke mere ka ha gbuo oge ụgani wee bata n'oge iri ji ọhụụ. Ya bụ mmemme bụ nke adịrị na mbụ wee were ofufe nru wee malite nke onye nọ n'isi ya bụ onye nọchitere anya Bishop Venerable Isaac Ikele nakwa onye Cathedral Archdeacon Venerable Akachukwu Ikedilo nọ n'isi ya. Ihe ngosi ọdịnala dị iche iche bụ ihe pụtara ihe n'oge ya bụ mmemme. Site na Ụmụeri, Njideka Okoye maka akụkọ ụwa ABS. Daalụ Njideka Okoye na ya bụ akụkọ iwetara. Otu onye ọrụ nta akụkọ ma bụkwa nke na-akọwa okwu metara ọha mmadụ bụ Maazị Polycarp Onwubiko agwago otu ọrụ ASUU ka ha gbaa mbọ wee tinye ọnụ ha n'ụzọ pụrụ iche na ya bụ abụba ọrụ bụ nke a na-agba ọkachasị na obodo anụnwa n'ụzọ pụrụ iche iji wenye aka ịhụ na ewugharịrị usoro ọchịchị nke ala anya bụ Naịjirịa ka e wee gbasoo usoro ọchịchị bụ nke ga-amịpụta ezigbo mkpụrụ. Maazị Onwubiko bụ onye nke kwupụtara nke a wee gwa ndị ọrụ nta akụkọ n'Ọka dịka o mere ka amata na ASUU bụ ndị nke kụrụ afọ na ịgbaso eziokwu ụzọ kwesịrị na ha ga-agbaso iji wee nweta ya bụ nke ha na-achọ n'ụzọ pụrụ iche. Maazị Onwubiko bụ onye nke gara n'ikwu wee kwuo na enebezi anya na ọchịchị nke chịbugoro ala anya bụ Naịjirịa nakwazi usoro iwu bụ nke ewepụtara na ya bụ na ọchịchị dịgasị iche iche na mpaghara region enwegasịrị bụ ndị nke gbakwasara ụkwụ na mmemme ịkọ ọrụ ugbo ma bụrụ nke nyere ya aka iji wee wube ọtụtụ ụlọ ọrụ na-emepụta ngwaahịa tinyekwara agụmakwụkwọ mahadum na-enweghị
tụgbọm bụ nke gọọmenti etiti tụkwasara n'ime ego bụ nke eji wee na-akwado agụmakwụkwọ nke mahadum. Ọ gara n'ihu wee cheta na mahadum of Nigeria Nsụka bụ nke eji alụ nnọọ site n'aka bụ nke arụrụ na mpaghara Eastern Region ma bụrụkwazị site n'aka Right Honorable Dr. Nnamdi Azikiwe, onye nke bụ gọvanọ n'oge ahụ abịa na mpaghara Western Region. University of Ife bụ nke alụkwazịrị site n'aka Chief Obafemi Awolowo, ebe mekwara etu ahụ na mpaghara nọ site n'aka Alhaji Amadu Bello. Dịka Maazị Ọnwụbiko mere ka amata na okwu banyere gọọmenti iwelụ ọlụ ịdị na-akwụ ụgwọ bụ nke eji wee na-agụ agụmakwụkwọ mahadum bụ nke sara ọkụ ka a nụchara agha nke obodo a ma bụkwazị na ndakọrịta nyere iwu bụ nke eji n'aka n'oge ahụ site n'aka ndị ọchịchị ọchịagha bụ nke chịrị obodo a n'oge ahụ. Dịka o kwuru wee sị na agụmakwụkwọ nke mahadum dịgasị iche iche ga-ekwubezie okwu ịtụnye ego ha na mmụta bụ nke a na-enwe n'ime ebe ahụ n'ihi na ọ bụ oke na ọlụ bụ nke makpu amakpu. Maazị Ọnwụbiko n'ihi ya nyere otu asụ ntụziaka ka ha wepụ ya bụ egbemokwu bụ nke ha tụkwasara n'elu gọọmenti etiti ma gbaa mbọ wee lụọ ọlụ pụrụ iche n'iwugharị usoro ọchịchị nke ala anya bụ Naijiria ka mpaghara ndọrọndọrọ ọchịchị isii bụ nke enwere wee nweta anaka dị iche iche bụ nke ga-enwekwazi ike ịdị na-eneba anya n'ihe ndị a dịka o metara amụma agụmakwụkwọ ma tụkwazị atụmatụ bụ ịgba iji wee kwụ na ndị ahụ bụ ndị nke kwuru maka nchekwa n'ozuzu oke ya iji wee hụ na ihe a na-eme na-aga n'ihu n'ụzọ pụrụ iche. Naanị aha otu nwaanyị bụ nke pụtara na ya bụ akwụkwọ edeturu ndị nke ga-eso wezi ọnọdụ ọkwa onye isi ala bụ nke wepụtara site n'aka otu na-akwụ maka ya bụ nhọpụta bụ INEC maka nhọpụta nke afọ 2023. Ya bụ akwụkwọ bụ nke a nọ n'ime wepụtazie aha mmadụ 36 bụ ndị nke mejupụtara ndị nke ga-esokwazị wee n'ụzọ ọnọdụ ọkwa onye isi ala tinyekwara ndị osote ha na ya bụ ọnụ nhọpụta. Mana nwata nwaanyị onye nke gbara afọ 44 bụ Princess Chichi Oji onye nke si na otu ndọrọndọrọ ọchịchị APM bụ naanị nwaanyị bụ nke nọ n'etiti ha. N'akwụkwọ n'okwu bụ nke ebinyere aka site n'aka kọmishọna izugbe ma bụkwazị onye isi oche nyegara kọmitii na-akwụ maka nkụzi na inye ndị nke ga-atụ vootu mmụta pụrụ iche bụ Barrister Festus Okoye mere ka amata na mgbakọta ọnụọgụ mmadụ ruru 4,223 na-azọ ọnọdụ ọkwa ọchịchị maka ogo n'ụlọ na-azọ ọnọdụ ọkwa ọchịchị na ya bụ ụlọ omebe iwu bụ ndị nke ekwuru na edeturu n'akwụkwọ tinyekwara na ihe ndị ọzọ bụ ndị nke eji n'aka na-egosi n'ụzọ pụrụ iche na ọtụtụ ọnụọgụ ndị mmadụ bụ ndị nke tinyere aka dịka ndị nke ga-esokwazi wee zọọ ọnọdụ ọkwa ọchịchị dịgasị iche iche ndị ọzọ bụ nke ewepụtara. Ndị ọlụsị mmadụ 11 bụ ndị nke tinyekwaziri aha ha dịka ndị nke ga-esokwazi wee zọọ ihe ọzụzọ n'otu aka ahụ. Ka o si na dị otu ndọrọndọrọ ọchịchị dị iche ewetago ndị nke tụrụ ugo na ya bụ ụlọ na ya bụ ọrụ nhọpụta nke mkpokebụ nke ha mere n'ime ụlọ tinyekwara na ha ewepụtasịgo mpaghara dịgasị iche iche ebe a ga-anọ wee sonye na ya bụ ọrụ nhọpụta bụ nke a ga-eme. Ya bụ otu ọrụ kọmishọn gbasapụrụ aka arịrịọ werezie otu ndọrọndọrọ ọchịchị dị iche iche ka ha gbaa mbọ wee hụ na ha na-agbaso ya bụ usoro akwụkwọ ha nwetara edeturu aha ndị nke ga-apụta wee nọchite anya ha wee hụ na ya bụ ọrụ nhọpụta ga-eme n'afọ 2023 bụ nke gara nke ọma. Ugbu a akụkọ anyị ananụ na mba ofesi. President Vladimir Putin nke mba Russia bụ onye nke tụrụ aka ebubo onye kara ndị nke nọ na mpaghara West dịka ndị nke na-atụghị aka ka onye nke na-emepụta ogbunigwe nakwazi mgbe eji wee na-anụ agha ma bụrụkwazị nke ọ nọ n'ime wee dọọ aka na ntị na o nwere ọtụtụ akụrụngwa eji wee na-ebu agha dịka ọ kpọrọ oku wee kpọkwuo ndị ọrụ agha mmadụ 300,000 dịka ndị nke o kpebere n'ime mba Ukraine ugbu a ka ha malite ya bụ ọgụ n'ebe a kwụsịrị. Na okwu bụ nke o kwuru banyere obodo ahụ ka o kwuru wee sị
na ọ naghịkwa na-eti epele na ihe metụtara etu ọ ga-esi wee hụ na atụmatụ ndị nke o ji n'aka na-aga n'ihu ma bụrụkwazị dịka o metara okirikiri obodo mba Russia na ihe metara mmaja. Maazị Putin bụ onye nke nyere iwu iji wee kpokọnetebe ndị ọrụ agha n'ebe dịgasị iche bụ nke ha nọ maka ịzọpụta mba Russia ma bụrụkwazị ka ọ kpọtara ndị ọrụ ndị agha pụrụ iche bụ ndị nke ọnụọgụgụ ha ruru 300,000 iji wee gaa n'ihu wee na-akwanye bụ mgbọ. Nke a pụtara na ndị nke nwere mmụta n'ebe ọ metara ndị ọchịagha ga-esonye na ya bụ ọgwụgwụ nke a na-anọ belụsọ maka emego okenye maọbụ na arụ esiri ha ike n'ụzọ pụrụ iche. Iwu bụ nke eji n'aka ma bụrụ nke ewepụtara site na ya bụ igwe nzikọrịta ozi Kremlin kwuru wee sị na a ga-enwetakwazị nnukwute ọzụzụ iji wee bụrụ ndị nke ezipụrụ maka ọgụ pụrụ iche bụ nke ha ga-aga n'ihu wee nụọ. Akụkọ anyị abanyenụ n'egwuregwu. Ndị ọgba bọọlụ egwuregwu nke ala Super Eagles mmadụ 18 bụ ndị nke kwuru ugbu a barutegoronu maka ya bụ asọmpi bụ nke ha ga-agba wee megide otu egwu bọọlụ Algeria ma bụrụkwazị n'ama ebe a na-enye ha ọzụzụ na Constantine na nyere ya bụ asọmpi nke a ga-agba n'abalị 27 nke ọnwa Septemba ma bụrụkwazị asọmpi enyi na enyi ha na otu egwu bọọlụ ahụ n'ụzọ pụrụ iche. Onye nke na-agbara otu egwu bọọlụ Hard Rock Split azụ bụ Chidozie Awaziem bụ onye ọgba bọọlụ nke mbụ bụ onye nke bịara n'ebe ahụ, onye nke gbabugoro otu egwu bọọlụ Porto bọọlụ sonyekwara otu egwu Super Eagles nakwazi osote kaptịn ha bụ William Trust Ekong, onye nke na-agbara otu egwu bọọlụ Leganes azụ Kenneth Omeruo yanakwazi otu egwu bọọlụ Torino bụ Ola Aina bụ onye ndị nke gbalitekwara n'ebe ahụ, onye nke na-agbakwazi bọọlụ onye nke a zụrụ site n'aka otu egwu bọọlụ Ayers ma bụrụkwazị onye nke kachasị wee gala ọnụ na-agba azụ na asọmpi nke ala anyị Super Eagles a maara amalụ bụ Calvin Bassey bụ onye nke kwaziri na ọ balitego ebe ahụ ugbu a iji wee malite ya bụ ọzụzụ ha n'ụzọ pụrụ iche. N'iwetazi akụkọ ụwa tata na isi njedebe, cheta na ị ga-esonyere ma nweta ABS telivishọn n'ebe ọ bụ na ị nọ na mba ụwa n'ihe mmemme anyị na-eme. Ị ga-esonyere anyị na ABS redio telivishọn, ebe ahụ bụ ebe mbụ ị ga-enweta anyị. Na YouTube ị ga-enweta anyị na ABS telivishọn Ọka. Instagram anyị nọ na ABS Radio TV ya na webụsaịtị anyị bụ www.absradiotv.com. Ugbu a bụzi isiokwu n'akụkọ anyị kọrọ gị n'ụtụtụ a na nke mbụ ka anyị mere ka ị mata na gọọmenti steeti bụ Anambra bụ ndị nke ga-ewepụta mkparịta ụbụbọ dịka ụzọ a ga-esi wee na-akpa udo na esemokwu dịgasị iche iche bụ nke e nwere n'ime obodo dị iche iche. Ụlọ ọrụ eji achụta ego 12 bụ nke egechiri n'ihi atụghị ụtụ bụ nke dịrị ha. Otu ọrụ INEC ewepụtagonụ aha ndị nke ga-eso wee zọọ ọnọdụ ọkwa onyeisi ala nke obodo a maka ọrụ nhọpụta bụ nke a ga-eme n'afọ 2023. Na mba ofesi ka anyị kọrọ gị na onyeisi ala mba Russia bụ Putin atụpụgo nnọọ aka ebubo ya nyega ndị nke nọ na mpaghara West dịka ndị nke kọchara ya ma bụkwazi ya ebubo ịlụpụta ogbunigwe na ngwa agha bụ nke eji wee na-ebu agha na mba ahụ ma bụrụ ka ọ kpọkwuru ndị ọrụ agha mmadụ ruru 100,000 n'ọnụọgụ iji wee kwụ na ha gara n'ihu wee na-ebuso mba Ukraine agha. Tupu anyị kwara ngwongwo anyị na-ekwu ozi anyị ji wee bịa, Gọvanọ Chukwuma Soludo ebego maka eweta mgbanwe tọrọ atọ n'ime Anambra steeti ime ka akụnụba ya n'ọdịnọdụ dị mma na ịkwado ihe ndị mbara olu bụ nke e nwere na Igbo ka anyị dị ya nkwado n'ụzọ pụrụ iche maka na anyụkọ nwa mmiri ọnụ ọgba ụfụfụ. Ebe a ka akụkọ ụwa anyị kụrụ ọnụ. Abụ m Onyekachukwu Ugochukwu nwee na-asịzi gị daalụ maka isonyere anyị ka emesịanụ. Akụkọ ụwa na njikọta mgbasa ozi ABS